Billy would know. Yeah, Larry Gaga, man. King got high, boy. Oh, no, I call it. Oh, yeah, come on. Oh, no, I call it. Now, what for you? Son of the soil. Yes. Now, what for you? Isaiah chapter 55. Yes. Isaiah from book of chapter 8. 9, 10, 11. COVID-19 biara kambia okuta hende church we gba ha to we so ya wo na nazima awore bia church be ba ku egwu go worship song awore awora na worship fine no ya go up one song of Chineke sị na ya wo the king of ala kere ndị of oya ona wo ye na amara abụrụ Chineke abụrụ ya na wo ye Chineke
akpọ na ntọpere onu bụ abụ ha asị na mmasị na awụrụ maka na abụ niile ndị a Joe Place Frank Edward onye bụrụ abụ anyị na-etu David wu onye bụrụ abụ a na Book of Psalm ebe a gaa tọwa ihe niile ndị abụrụ na abụ gaa na Book of Psalm ị ga-achọtachi ya ihe onye gwere ya ọrọzọ ya ezekọ Chineke si ya wee eze ndị eze Weje kwuo n'ọnya daga